Ebuka zitere ebe o si ezite ya bụ ozi ọ sị okenye achọrọ m ịma ihe bụ obi ọ sị abịa n'ezinụlọ anụrụ nwaanyị abụọ ha na-enwe obi na-abụ adị mma ajụ ya dị mma rinne maka a na-enwebe ihe gbasara ajụjụ a oge niile ọ bụgodị ndị na ha ajụghị ya n'ụdị ajụjụ ese ya n'ụdị okwu ma ọ kọọ ya dịka ọnụ ma ọ bụ ya dịka ilo mana ofe ajụ a ka a na-ajụ n'ụzọ gịnị bụ obi bụ ebe nwoke bi ndị Igbo sịrị na ebe ọbụla ama ọbụla anụrụ ụda egbe maa na nwoke bi n'ebe afọ nwoke ọbụla nọ nwaanyị ngo obi ụlọ ka bi na be nna ahụ mana ọ nọ na nwunye ọgwụgo obi ndị Igbo sịrị na nọ na-abụ nwoke nụọ nwaanyị ndị mmụọ amalụbie nwoke nụọ nwaanyị ndị mmụọ amalụbie nọ na nwaanyị nwogo obi obi nke a na-afụ anya bụ ebe mmadụ bi ndị gboo na-alụ obi ọlụsịa mkpuke ebe ndị nwunye bi ma ọ ebe nwunye bi onwere ebe nyanwa na nwunye na-arahụkwa ọ ga ndị gboo da alụ na otu esi alụ kịta alụwa mmadụ niile ebiri n'ofu ụlọ si n'ofu ụlọ na-apụta ndị gboo na-alụta obere ụlọ maka onwe ya nwoke lụtakwa obere ụlọ ọzọ maka nwunye ya na ụmụaka otu ha si alụ obi ebe ahụ onye nwe ụlọ bi onye nụrụ nwaanyị bi bụ obi ka ọ bụ ebe nwunye ya bi bụrụ mkpuke ma na nụzi nwaanyị bụ ma ịtọ enwecha ụlọ nke ha nye ọbụla na ụmụ ya ebiri n'ebe afọ ya bụ obi a na-afụ anya bụ ụlọ ebe di bi ụlọ bi ọ na-abụ obi anyị ebe afọ niile okirikiri ebe ahụ niile bụ obi ọ chọọ ogwe ya aja kewapụ mkpuke na obi afọ ọ chọrọ a na-apụta nke ọzọ mana ahụgoro anya mara ebe obi bido ebe mkpuke bido ka ndị na obi ma ọ nọ na-agapụta n'ofe nke nwoke ka ndị na mkpuke na-eje n'ofe nke nwaanyị ka obi a na-afụ anya mana ụmụ obi ndị afụ anya obi ndị afụ anya bụ na mmadụ nwere ike nụọ nwunye mana ọlụbeghị ụlọ ọ nweghị obi mana obi a dị n'ime ihe ọnwa nwoke mgbe ahụ ma ọnwa nwaanyị nwa nwoke ahụ enwegoro obi ozugbo n'agbanyeghị na nna ya alụbeghị na ọ ka alụ nọ n'iru mana ma ọ nọnwe ụlọ ọhụụ n'ebe ọzọ mana ebe obi na ụlọ adịrị ya obi ahụ obi ndị afụ anya na mmadụ bụ diọkpara bụ obi anaghị afụ anya ka ọ bụ ọkwa ahụ ọ nwere bụ obi ka ọ bụ n'ọnya bụ diọkpara ya ozi ọ na-ekwu na onye obodo amagolo oke ya elu ya na nna ya nwụọ ma oke lube ya ọbụlagodi nkịta ọ bụ diọkpara nna ya dịkwa ndụ ya na obi bụ nọ n'ime ọgụ isi mmadụ oge obi nke a na-afụ anya alụọ ya aka si n'ụlọ na-ewe obi mana nke ahụ nke a na-afụ anya mana asịkwa na onye abụọ bụ onye obodo dị otu a na ọ bụ onye Enugu Agidi ma ọ bụ onye Abagana mana ọlụbeghị ụlọ na Abagana mana ọlụgo nwaanyị o nwere obi ọzọ ya nọ ka bibe mmadụ na-arahụ ya o nwere obi mana afụbeghị obi ahụ anya ọ tapụsụ edewo ihe bụ obi onye obi bụ afa mmadụ bụrụ oke mmadụ bụ nwoke onye bụ nwoke ọnwụ ga-afa nwa oke ọnwụ gị obi ọnwụ nke ọbụla ọnwụ na ọlụbeghị obi ọ ka bibe nna ya na-arahụ be nna ya mana ọnwụ gị obi ike maka na ọnụgo nwunye ọ ya mere na onye na nwe nwunye na-adịghị ebizie n'ọfịa ọ bụrụ nwa okorobịa nwụọ eburu eje n'ọfịa nye ya buje na ofu ime ọfịa mana ọ bụrụ na onye nugo nwunye nwụrụ ọ bụrụ na ọ lụbeghị ụlọ mana nna ya ka dị ndụ nna ya ga-ekweba ya enye ọ ya enye ya n'obi ebe ọka ejela ụlọ na kasị na ọdịrị ndụ beba ebe ahụ ubie
ọkụ na-aghọta anyị a na-aghọta ife ị na-ekwu ebe afọ eji ya ejije enyi ya alụbeghị ụlọ chaa ma onye awa n'obi eziokwu ọkụ nọ n'onwe nwunye mana ọ bụrụ na mmadụ anwụọ na-anụghị nwunye anyị ejeje enyi ya n'ime ọfịa mana ọ ga-abụkwa anyị papa ahụ ma ọ ga-abụ ebe ọbụla achọghị enyi ya nwaanyị ga-ajụ eze mana ọ na-enyi onye nụgo nwunye otu ọbụla osisi ha abịazi ihe bụ ọsị ọ jụrụ ajụ ọsị ada ezinụlọ alụ nwaanyị na-abụ a na-enwe obi na a na-enwe obi na-abụ a na-enwe mkpuke na mana adịghị obi na-abụ obi mgbe ofu ka ọ na-adị maka na ebe ahụ nna ha bi ka diọkpara ga-enwe ọsọ ya nọ nụ nwaanyị satọ ofu obi ka aka ọ bụza na ụmụ nwaanyị ahụ anụgasịrị nwaanyị ise ha nụrụ nwa nwoke nke bụ izizi wee bụrụ nwa nwoke a enweghị obi nna ha ndị ọzọ n'izi ka a ga-enyezi ha na obi ha onye kacha wee bụrụ ọdụ na mkpuke ebe na onye bụ na-ekecha na obi eke na mkpuke otu ndị osi ekwe ekecha na obi ekechazịa nke jekpala nwere obi nna ha jekpala ọbụla na mkpuke nni ezi enwerịkwa oke nke mana ọdụdụ na mkpuke afọzi ga-enwe mkpuke nna ọ bụrụ na nwoke anụ nwaanyị ise wee mụọ ụmụ nwoke ise na ofu ma ọ nwoke 10 nwaanyị ise a mụta nwoke na-abụ onye ọbụla bụ ọdụdụ na be nne ga-enwe mkpuke be nne onye ọbụla kwa ọdụdụ na be nne ga-enwe mkpuke be nne onye ọbụla bụ jekpara be nne nna ha ga-enye ya n'obi mana nke wu jekpara kpamkpam katọta ha ncha ga-ebi n'obi enwere mkpuke na ofu obi ka na-enwe ọ takwasịrị ede n'ala Igbo ụfọdụ na-asị kedu ihe nyezi onye etiti otu ọ bụ na jekpara nwegoro obi ọgụ ụfọdụ mkpuke akarị obi n'ibu ọ na-ebu ezigbote ibu nwee otu obi ya adị otu onye nwụ na-azụ arụ ya mgbe ọ lụrụ ya na mkpugide ihe ọnwụ na-emezi ihe ọnwụ ike mkpuke ahụ akazie obi n'ibu n'ọdụrụ etiti oke ọha na sọkwa ya bụ n'ọka obi nri nne ofuke ka ọ bụ sọma ekebezi na-etuchabazi si ka anyị sie ya esie ka anyị malụ ka ihe lụrụ onye lụ ibie mana ọ halụ mkpuke ụtọhara mbụ onye nwe ga-enwe si ka ezi elụzi onye etiti nwoke adụmnwoke isii ụfawụrụ jebara ụfawụrụ ọdụ ụfọdụ ịnọ ndị ọzọ nọ n'etiti ndị ahụ ga-ejebezi enyezi ha n'obi na ọ bụ na ọdụ ọdụrọ ejegolo anyị ọdụrọ ejegolo anyị mana oge lụli jekpara lụọ ọdụ ndị gboo bụ n'uche na jekpara kwesịrị ka enyi obi ka ọ nke metụ ụmụnne ya ndị ọzọ anya na ọdụdụ kwesịrị ka hapụ ya mkpuke ka ha weta aghọrị ya na otonite a na-aghọrịkọ ọdụ onye nke mgbe o ji etolite na nwunye eketa ihe niile ụmụ nke lụzi ya ebe obere ka na aka ahụ edebere nwunye emetụ ya aka ihe edebere ka ọ hapụ inwe nsogbu na oto onu na-eto n'ikpeazụ echekwaba ya ndị gboo amaka ife ka echekwabagharịa ya ada ekwu ya ekwu ada ekpe ya ekpe nke ka ọ bụ edebere ya na ada na-enwe ofu obi mana uke na dị iche iche na be nne gị chụtabazi okene daalụrị nne Ebuka ejimnaka na aza ya nke ọma ka anyị gazie na nke ịbụọ Victor Robinson bụ afa gị isi Awada wee zite ozi mana ịbụ onye ụmụnze ị wee sị okenye gịnị bụ akwụ ojukwu akwụ ojukwu dị enwere akwụ ndị ọzọ gasị ụdị akwụ na-abaghị ihe enwe na n'Igbo akwụ nkịtị ebe n'ime akwụ nkịtị nke anyị ma ka nje sụọ akwụ ka nje pịa mmanụ ka nje gbute akwụ ọ bụrụ na okwu ha nye anyị maọbụ akwụ mkpere kwụnọte onye na-achọ akwụ ojukwu gasị ka nje gbute akwụ ojukwu ka nje sụọ akwụ ojukwu ọ gaghị asị ka nje sụọ akwụ
na-asa ha ụdị akwụ na-abaghị ihe enwe n'ebe ụmụaka nọ ụmụaka nwere ike ama mma ihe bụ akwụ ụmụaka na-eto n'ọrụ oge ha ma mma akwụ fafụ mmanụ ha ama mma ebe o si wepụta fafụ anụ ewu fa ama fụ na ewu n'onwe ya ụfọdụ nwere ewere ewu ọsa ka ha ma mma fụfụ na ewu Igbo na na-ekwu okwu akwụ wụ mkpụrụ nkwụ a na-eto eto ọmịa mkpụrụ n'elu mkpụrụ ahụ ọcha acha ọnya ha bụ akwụ apịa ya igbutuo ya igbusasịa ya n'ọghịrị ya ọ na-adụsi ogwu ihe ọ na-anọ n'ime ya igbupụtazi ya n'isi ya etopụzi ya nke etiti ya emesịa ọ ga-abanyere abụọ na-eto onwe osisi ya enyi ya onwe ike iwepụta n'ebe ogwu ahụ dị ikpokozie mgbe na-enwepụta ka ị ga-afụ na nkwa dabịa na akwụ na nkwa ụdị akwụ dị ebua dịkwa iche n'ime akwụ nkịtị enwere akwụ ọsụkwụ nwe okporoko nke na-agbadi mkpa ụzọ aza akụ dị ichele ọ na-achakwa ka akwụkwọ ọ bụkwa mana o nwere ụdị nke ọ bụ a na-akpụ ya akwụ okporoko anụ ọha dị ya na-arụ ije ka ọ na-awụsa okwute sichacha ike ụzọ akụ ọ na-aba okpokoro n'ọnụ gị enwezi ọsụkwụ na-adị ka mbọ aka mkpịsị aka nke obere ụdị enwe oke akụ n'ime ịta ya ize ga-emi naanị ime mmanụ ejughị ọnụ oge ahụ anyị na-eje akwụkwọ ntaghachiri ya rụọ n'ọkụ wunye na akpa wee jebe akwụkwọ agụgụ ọzọ ya taa ya mmanụ ewee baa ya afọ ọ na-akwụsịrị agụụ nke ahụ ọsụkwụ ọnya mekwa ndị Igbo ji wee sị na onye na-adịghị ekesi ọsụkwụ n'ahịa adịghị ekesi akwụ ọsụkwụ n'ahịa ekesi akwụ ọsụkwụ n'ahịa ọgwụ onye apụta ọchịlị ịtọ si na ha ịnakwụ ama ọchịlị ịtọ gị n'ọnụ onye ọchịlị ịsa onye ahọrọ ịtọ onye ewerekwa egbu ọzọ ikesi ọsụkwụ n'afịa niile bịara afịa ka achọ iweli ofu na ebere gba na-eto eto nwa obere oge mfọrọ gị ọghịrị ya ịchọ igbusisi akwa ọsụkwụ nchọsị ịma na egwe nabeghị gaa n'isi ụlọ maka onye ọ na fụrụ akwa ọsụkwụ ga-achọrọta ete ya nke a bụ gbasara akwa abịaza na ojukwu akwụ ojukwu na-abịa akwụ nke akụ maka na-adị ịwụta mkpụrụ ya ọ na-acha isi na-abụ ọdụ ya na-ejiwe oji na ọchasị ya isie na-achakarị mmanụ ọka ahụ akwụ nkịtị mana ojukwu na-achakọta ahụ ya niile ọ dị enwe oji ahụ na-adị n'isi akwụ akwụ nke eji ama ojukwu ọ chakọrọ ahụ ya niile chakọta ọ ya ha ejinata oji na ahụ ya acha acha ya nke mgbe eji ama ojukwu nke bụ na ọ bụgodo onye isi inye ya kwụ ojukwu otu ya n'ọnụ ọ ya mara ojukwu ọ na-atọ iche ọ da atọ otu ọ na-eme ka ọ na-ama ụla ọ da atọcha ụtọ ka akwụ nkịtị akwụ ojukwu nke ịtọ bụ na ojukwu adịghị eke ike bụ ịtụ ofe o nwere mmanụ ga-abụ itinye ikuri ofu ngazi tinye n'ofe ofe ahụ achawa ọfụma na mmanụ eke ya mmanụ ike ka ịchawapụta ikuri efu eku kunye n'ofe onye ihe ịchọ nwee mmanụ gara kunyekwa nke atọ ọmanya ya chapụta ọfụma mana ojukwu bụ na ọ na-ekunye ofu eku wee tee ofe ụlọ ojukwu ka ị chọrọ ike itinye ihe ekwesị ngazi saa tupu ọ chapụta mana otu ojukwu si wee dị emebere ya ka iji wee sie nnu ọ bụkarịrị ọgwụ otu esi wee nwee ugo nye egbu ugo chetara ya anụ ịta ugo anụ bụrụ ịnị ya n'iyi ihe pụtara akwụjukwu ịma nọ ọ na-akọ ụkọrị nne onwe ike n'obodo unu niile akwụjukwu elu ukwu ịtọ
ndị dibịa bịa sị na nkịtị ya okwu ojukwu ịsa mkpụrụ nwanne ya chọgharịba ilu na-afịa nwa ebe a na-ele akwa ojukwu iche ilu na-agwa na na-eri akwa ojukwu na-akọ ụkọ ọfụma maka ibi na-eji eme ọgwụ niile ndị dibịa ji agwọ ọgwụ nke ibe ahụ na-eji emerụ ọgwụ ifo iyi maọbụ ọgwụ agwọrọ agwọ ewu ha nye akwa ojukwu akwa ojukwu na ọgwụ a na-akakọ chaa ihe ahụ ihe ekekere ụwa ticha n'ike okpuru ticha n'ihe ụfọdụ nwa onye mma ya kpatara ya akwa ojukwu ọgwụkwa na mmadụ erie ihe n'afọ ya ihe na-egbu egbu nwa akwa ojukwu nwa mmanụ ojukwu okpukpere na ngazi nwa kpurukpe anụ oji lụọ ihe chọkọ ọlụọ n'ime afọ akwa ojukwu mana n'ime oge nke anyị adị na-afụzi ya ama m ya ọfụma mgbe anyị na-eto mana n'oge nke anyị ọ ga-adịgo ebe ọ dị dị maka ndị na-achụ ya mana adị na-afụ ọ gụbara anyị na-agafe n'ụlọ efe akwụkwọ ojukwu ọ na-adị ka akwụkwọ ndị ibi ya amadị ihe dị iche mana onye nlezi anya n'isi efu nọ na-achakọta ahụ ya chaa baa ịdakwa akwụkwọ ojukwu ịchọ ịta akwụ ịta ya ọdenyecha mma ụtọ efikwe apịa ọ da agbapụta mmanụ hinne mana nwa obele ahụ ya abata eji alụ nnukwu ọrụ tee ya akwa ojukwu tee ya mmanụ ojukwu tinye ojukwu ihe eji akpọrọ ojukwu ahụ bụ na-afịa amụrụ ihe onye ọzọ ga-ajụ okwu sikere ya na ojukwu bụ na-afịa maka na mgbe eji akpụ ojukwu ndị ọfụ ahụ adịbeghị na-anazi ya n'afa ndị Igbo banya n'ojukwu n'oge nke ma ife ji ebe anyị ojukwu ahụ mana ife na-alụ karịrị kalịrị ndị okenye Victor Robinson eji m n'aka na okenye gbalịrị gị ọfụma ka mbazie n'aka Ifeanyị Ilozue onye Ụmụeri Ifeanyị si okenye gịnị bụ mmụọ ịzaga na mmụọ oti ogbogbo n'ala Igbo mma kwutu maka ịzaga mana oti ogbogbo ya mahụ maka ya ọfụma maka na onwe mmụọ ndị na-eti eziokwu ilu na-akụ Nsụka fa nwere odo nwee akataba nwee Oriọkpa ịbịa na-akụ Anambra ebe ị gaghị afụ Oriọkpa ị gaghị afụ odo ahụ ya o nwere mmụọ ndị na-eti baa ya afasa ọfa o nwekwa mmụọ ndị na-ezu Igbo ọnụ ọ dị ka ịzaga afọ maọbụ ijele bụ mmụọ zuru Igbo ọnụ ndị ọbụla na-etie nwee akataka ndị mmadụ na-etikwa ya hinne mana otu okpukpe ọ na-agba afịa ya amaghị ya na-akụ ebe a mana ọ dịkwa na be ha ọ dịbe ndị dịlefa eziokwu mana ịzaga na onwe bụ mmụọ na-eto oke ogologo na-abụchaghọzi ọnwụ ka o ji too ogologo afọ ọ na-apụ n'elu wee na-aga ije n'elu osisi afọ na-aka mmụọ na onwe ya ndị gboo na-eche na ịzaga bụ ọgwụ mere o ji agalụ n'elu ọhada mana ife a mụrụ amụ na aka ihe a gwọrọ agwọ ịzaga na onwe ya wee sị na ọ dịghọrọ ya mma mmụọ ibie na-agba na ya na-agba n'elu mgbe a na-asị ya na ịzaga niile na-adaka ada ọ sị mmụọ ndị nwere oge ọkpa na-ada ụzọ mmụọ ịzaga na nwere oge ọkpa ị na-anụ ukwu na nna ịnọ oge ọkpa ọ na-egbudo egbudo ndazi ada nwụka n'ihe o mee onye nwe oge ọkpa ọ dịrị ya na mma ịnụ ọzọ sikwara ịzaga sere ihe eji eji ịzaga sị na ọ nwere ihe ya ekwu sọsọ m ya agbachara egwu ọ bụrụ na ikuku ekuha onye ilo ịzaga na-agba egwu iku na eko jide aka n'elu na ọkwụrụ ebe a
okwucha ọgbakwa iku na-agbagbo egwu ịzaga na-agba egwu n'ilo ikubido iku oje jide aka n'elu kwuo isi ebe ahụ pụrụ na ya maka ikuku na-eme ịzaga ihe ikuku na osi n'elu ahụ ọ nọ pịa naanị ọgwụgwọ na-akọsị ogologo akụkọ ịzaga na ikuku ọya mere ejiwe si na ikuku bụ ịzaga ọgbọ okwu ndị Igbo ikuku bụ ịzaga ọgbọ mana ihe bụ ịzaga bụzi mmụọ toro oke ogo na amaghị agba egwu onye ji mara ya ịzaga na egwu amaghị ọchacha ebube ka ọ na-eme na-eme ebube na-agagharị mana na ụtọ osi agba ya na-emekwa na ụtọ ndị Igbo wee sị na ihe eji ejele edenelu mmụọ ịzaga abụọ na egwu ya na-amakazi na ọka amalụ ma ya ada ịnụ na ịzaga na-agba egwu onye ọbụla na-eje ịzaga na-agba egwu na-eje ihe ndị na-abịa bụ ka amalụ ma ịzaga ya ada ka anyị mụọ ha mụ naba na ịzaga dala ịzaga na onwe kụzie si na ya ekwekọ unu mụ amụọ na ya ikukuwe nyechela okucha na onwere ndị anyị ekwusa ọsọ awachara egwu ọnwụ na ikuku egoro ọnya bụ na otu esi abụ a na-eme ihe n'oge gboo eje jie mmiri si ka mmiri dị ezo na njekwa ndị na-aha mmiri ịzaga ya agba egwu n'ilo n'oge gboo eje jie ikuku a na-eji ikuku maka a na-ara ikuku ara ndị gboo ha ikuku ndị ọbụla nwere sị na ha ya eti ịzaga ofu onye ọjọọ na-akụ asị na mma ha agwa ndị a na nye nwere dị mgba mana enwekwazi apịtị eziokwu ndị na-agwọ ọgwụ mgba onye kwezi agwọrị ya apịtị egwu azụ elu ala onye ire ekwuta apịtị ịzọ ọnụ kwamitala gị ilu anyị ozugbo ịchọghị ya onye bụ na asị na ọkamgba mụtakwa na-enwere apịtị ndị gboo na-eje gwekwa ọgwụ ịzaga gwọ ịzaga na gbegwa kwa ya ikuku mana ọ bụrụ na ebe niile ịzaga na-agba egwu ka o isiri ọdụ obodo ọ na-agba n'ebe ya n'ike ịzaga ha ga-alụ ya eme ya ndị ọjọọ bịazafe ha niile ofu ha ko fee ịzaga ahụ ikuku esi osi n'elu osi na anyị bido kwụsịdị ike nne na ịzaga olu anyị olu ha naanị onye ekwunizi agbazia ya okirikiri ifele wee dị ọhịa ọ chọrọ ka o menye unu ifele n'iru a na-eji ikuku eje ezute ịzaga maka ndị gboo ahụ efu onwe ndị afọ jọrọ njọrọ nne ọfụma ya bụ mmụọ ahụ bụ ịzaga na alụrị ndị okenye ya bụ ti okpokpo bụ nke maka osi ụmụ eri ike ọ bụrụ nke a na-eti na nwa bụ okenye afụbeghịkwa otu okpokpo na masị na ọ dọrọ na be ndị ọ dị ife anyị lozue anyị na-ekene gị maka ya bụ ajụjụ izite ka anyị sizie ebe afọ banye na nke Anayo Chukwu Okonkwo ọ bụ onye mkpọ kama na o si St. Edmund Parish wee zite ya bụ ajụjụ o wee sị okenye kedu ihe mere na ụmụ nwanyị anaghị arị elu nkwụ n'ala Igbo? ụmụ nwaanyị a ga-arị elu nkwụ ma n'oge gboo mana kịta ndị Igbo ahụ mere ya ọ bụrụ sọ nnukwu ka ha darị ụmụ nwaanyị adarịkwa ọjị ka adarị elu ọjị fada agọkwa ọjị nke ha na-awa ọjị n'ebe ụmụ nwoke nọ na bụrụ ngozi ndị ọzọ gasị amachisiri amachi ụmụ nwaanyị ime ndị ahụ machi ya maara ife ha ji wee mee ya nke mbụ nwere ike bụ ka e wee nweta onye bụ onye isi n'ihe ọbụla na-eme eme abata n'ezinụlọ ọ nwere onye bụ onye isi oge ga-agaghị na-ekwu okwu ọjị jekwara na awa ọjị ọ bụrụ na etiti ọjị na nga apịa ma ọ n'ọwa ọjị ma ọ bụ ọzọ ọjị mana o nwere jekpara ga-abụ ọ bụrụ na omenala echekwabaghị ya echefuo ya
enwere ndị diọkpara ịtọ ha anya ọfụma ịfụ na ọtụtụ ndị diọkpara ife esiri ha ike ịgụta ndị diọkpara 50 ndị na-eme ọfụma n'ije ụwa ha dị elu na abụ ife na aka esi n'etiti adịba mma na ọdụ n'ezinụlọ ọkwa ndị diọkpara na-eme ọfụma ha yikwa nne mana ọtụtụ n'ime ha ịgba ha nkịtị ichekwaba barọfa mgbe ndị etiti ga-awalite ndị ọdụ awalite ha chakpo diọkpara ahụ abịazie nye ọkwa dịrị ya nwa onye ga-ewepụ nwe n'ọnya ya aga ọjị n'ọnya ya halụ wee kesi anyị n'ọnya ka ya enye ihe ụtọ na egbu ewu enye nso anụ n'ọnya ka ya atụ ndụ n'ọnya ka ya edechecha ya edebe kọdị nwere onye ji eje were ya na agaghasị na dinta gburu ene wee sị na ene abụrụzi onye ọsọ ene bụ onye ọsọ na dinta bịa gbezara ya egbe wetụ ya ụtọ ka o si wee megide wee chekwakwa n'ihe ụmụ nwoke kwesịrị inwe ka ụmụ nwaanyị wee onye ọ na wee nọdụ ebe ọkwa rulie ụdị amamife dị otu a ka ndị gboo bụ n'uche wee kelepụsa ihe ndị afọ. Nke mbụ bụ na nwaanyị adịgodo mma eli elu chacha maọbụ enu nkwụ maọbụ enu ube maọbụ enu ụkwa ogodo kịta nne mmadụ fụ nwa ya ka ọ na-arịgo nne nwaanyị ka ọ na-arịgo enu ube chọba ịma na-ewe nwaanyị maka ifu na otu ụmụ nwaanyị si eyi efe na otu ha dị ọsọrọ na nwaanyị ka adịgodo elu chacha efuga amamife ndị gboo wee iweletazi ya n'ọjị mgbe ahụ ọjị na-agala ọnụ maka ife ebube niile eji ọjị alọ mmụọ eji ọjị agọtụ ndị mbụ na ndị egede otu ọ bụ na nwaanyị ada atụ nkwụ ọnụ mmụọ nwaanyị ada ekpe ekpele ụmụ nwoke nwaanyị ada egwekọrịgasị ewelukwu ọjị ahụ tinyekwe n'aka ụmụ nwoke ka ọ hapụ ihe bụ ọnụkọta anụ na nwoke na nwunye na-azọ ọjị azụ isi ọjị dị ya debere ka ọ ka e wee na ndaba nwunye arịgoro ejegoro ya bụrụ eje afịa maka ife ndị gboo na-asị ite nkwụ ga-esela ọgọ na-abụ okwu ya waa n'ụzọ mgbaka na bịa ọnwụ nke a ihe izi mmelụ na nwaanyị ada arị elu ọjị na Igbo ife ndị a na-wee mee ya asị na alụ ọ ka ewe hapụ ime ya emesịa ife ọmụmife dị na-emeghị ya ahapụ ihe ụfọdụ ka ọ ghere oghe otu ọ dị kịta anyị na-eme ihe ọsọrọ onye ome ọsọrọ onye oje ọsọrọ onye okwu ọsọ nwaanyị eme ihe ọzọ nwoke emekwazịa ọnya so n'ihe mere n'obodo adịrọ mma kịta n'oge nwaanyị debecha ihe ime ya ataghị ahụ fọsị na nke abụ alụ na nke ahụ nsọ arị ọ bụ na nwa onye gasị kpọmkwem na ihe mere gosi nwaanyị alị na ọjị manụ ka anyị wee mee ife ga-esi eme ife na nwoke adata ukwu anụ ọnwụrụ na ọta ala ukwu anụ ukwu warị ya mana egbucha anụ asịsị bunye nwaanyị ukwu anụ nwoke adata ya egbu ewu eburu ukwu ebunye ụmụ nwaanyị egbu ọgụ ukwu enye ụmụ nwaanyị ewere chọkọba ụmụ nwaanyị na anụ ọbụla egburu ọ bụ na ya bịa nwoke ata obi anụ taa isi taa ukwu enwezighị ere ụmụ nwaanyị ya nwere anụwa ọgụ anụma ụmụ nwaanyị mazụtarụ ndị gboo na-ekesị onye ọbụla ihe debelie ya n'ọnụ ya ma ọ nọghị ya na nwaanyị adagharị elu ọjị n'ala Igbo ma kịta nzozikwa ezu ọrịa maọbụ si n'ihe mebigo maọbụ ya ya arịzi ya onye maara ife maalụ na-enwere omenala ọbụlagodo ndị ọcha nwere omenala nke fa bụ na asịsị arị na ọjị ọbụma na eli agha nwụọ maọbụ na eli agha enigwe kpudan mana ọbụma onye maalụ ife ụfọdụ wee dototu wee dị mana okenye mgbe gboo enwee ife dịka ntaramahụhụ dịlụ nwaanyị lịlụ alụ ka o mere alụ ọ bụrụ ụzọ sọsọ nọ nsọ anyị arụ na nsọ na-abụghị ofu alụ ụfọdụ sọsọ n'ọlị nkwụ maọbụ ọjị nwaanyị lele ọjị n'oge gboo onye n'ime ihe dị na ya nwaanyị afọ agaghị ebiri n'obodo agara iji dị ahụ bịara
ga-akwụsị n'ike ọ bụ ya emecha ihe ụfọdụ kpụwa alụ mecha ihe niile abịagwa ya na ebe anyị erite anyị na gị usi egbute ike ọ nsọ amị ka ọ bụ otu ha si debie maka alụ dị iche nke mme alụ akpọ ya dịkwa mere ọ bụ nsọ anị ọ nwee nsọ anị karịrị alụ ọ nke alụ ụfọdụ bụ nsọ anị mana ọ bụghị alụ niile bụ nsọ anị nsọ anị bụ ya dịka ọchụ na afọ ime itikwa afọ ime ma ọ bụ mmadụ na nwanne ya imekọ ndị a bụ nsọ anị ọ bụchaghị alụ gafee alụ bụkwazịa nsọ anị n'elu elu na onye na nwaanyị akaghị obi lee ọjị obodo ahụ eritenyere ndị na-ama o si ikeri nri n'oge ahụ daalụrị nne Anayo Chukwu Okonkwo onye mkpọ zitela anyị ya bụ ajụjụ ka anyị sizi ya wee mmaba na nke Stephen Iloabuchi Stephen si okenye biko kụziere m ka esi afụ ọja okenye kụzielu m o tikwara ya biko kụzielu m ka esi afụ ọja ọ bụrụ na achọ ka akụziri ya ọja na-amụta ya amụta kama na ife dị na ya ndị azị anyị emume azị bụ ndị na-etokịta azị na-achọ ihe na-eme n'ike n'ike azị na-achọ ya ahụ eme atatụ ọba echi niile ife afịa ha arụ ma ife ahịa ha elile oge gaba onye mere na ọ ga-afịazi arụ ife onye na-amụ ọrụ arụghị nọ si na amụgịrị ihe mma amụta n'ọnwa ịtọ na-amụ arịrị ọ bụcha ya ofu ihe dị iche na onye mmụrụ arụghị n'afọ onye ọnwa ịtọ onye mere na oge ụfọdụ ndị mmadụ adịghị enwe ndidi amụ ọja ịmụ ọja ihe amụchi arị ịtọ rịba ya aka arị ịtọ ọ bịabanye ya aka ụfọdụ onye amụọ ya ọnwa ịtọ ọnwa isii ọtụ ihe ife atọ ka ọtụpụ ya arịta ụka oge niile n'afọ ya ahụ ihe n'afọ ya oge ibe eji eje ebe a na-anọ amụ ọja ada amụ ọja n'ụlọ ị na-amụ ya ọ na-enye mkpọtụ na ntị na-ata arụ na ntị ụtọ ahụ n'ụtọ ịchọ ịmụ ọ na-eji n'ime ọfịa n'ebe mmadụ anọghị iwe ghara inye ndị mmadụ nsogbu maka ife ụlọ ọja na-atọ ụtọ bụ ọ na-atọ ụtọ na ntị ma mgbe anyị na-amụ ya nwere pepe asị onye na-emere ha ị ga-eji eje n'ime ọfịa ọbịa ejebe ọrụ ijebe ịmụ ọja nnọọ onye rụcha ọrụ nata ewere oge na-eji ezu ike wee jee mụọ ọja ndị kịta dị emenwe kama ọ sị ka jee mụọ ọja n'ụtụtụ hapụ ije akwụkwọ ọ ya ha ekwenụ me isi ya iji chọọ ọkwanta gị ndị jee mụọ ya ọ sị dị ike adịrọ m mgbe oge anyị ji eje enene ihe nkiri jee mụọ ya sị mba na mgbe na-eji eje ụka ka m hapụ ije ụka nje mụọ ya ma hapụ ije akwụkwọ nje mụọ ya ọ bịa mụọ ya ọnwa na-abụọ izu oge ịtọ mụtaghị ọ tụpụrụ gị ebe abụọ anyị bụ ndị okenye maalụ na ya gaghị edigide ike ebe na-emesi na ọ ga-ego anyị ga-atọ ka ọkụnwe ndị ga-anọchi anya anyị ọ bụrụ na ụmụaka kịta agasị m okenye nkụziere ha otu esi atụ ilu otu esi akọwa ilu omenala ụfọdụ gasị miri emi ịjụ abịa m na-enwe ọṅụ kọwara gị ọfụma ịgbadozi anyị n'ọmụ ya megide imekata ya ọbazie ohie nne n'ime gị oge okenye na-agụ oge m na-agụ nke ịtọ na kọleji 1978 amụọgo m inu mgbe afọ oge ndụ n'obere onye mmanya mụna mma amụ ya nnụ ha niile odetuo m ya nnukwu edoba m ya ndị okenye tụọ anyị na ọgbaraga m jede ya ndị ya mahụtara zọ m na m kedu ihe ihe apụta ọkọwalụ m ya onye nnozi aka ị na-atụ ilu kịta na-akọrọ oche na nwanne ya ka ịmụta ya ebugo mahụdụ origo na-ezita afọ iri ịnọ mmebe ihe dị na onye ọbụla mfụrụ ihe nkakwụfụ na ọja ọnụ ya ga-etolite ogologo onwe onye ọna mmụrụ ife afọ ise afọ ịsaa afọ iri na ise afọ iri abụọ ka ọ hapụ ya mụta ha ọfụma mana ndị kịta da-agbado anya
onye na-ekwu okwu ka akụziere ya ọjịta kịta bịa ka mụ ya ọ mee ya abalị isi anya na-abịa ugboro ịtọ n'izu ụka ihe afọ ofu ọnwa ya afụzi ya na onye ya mara ngacha ka ụmụ okorobịa niile na-eto na Anambra steeti mara n'afọ ụja ma ndị na-amụ n'Ọnịsha na-ama ha ka nyi ha na-ekebe ha fa bịa ka nkụziere ha mana ọ bụrụ ọnụ ka eji ndị Igbo si na-abụ nwata gbasacha ụkwụ oju ebe ọgaranya ọ baghọzi nchịkọ afịa ahụ maka ifie ya bịara ya akụziri ọ bụrụ sọsọ ọja gaghị akụziri ma inu ma akụ ifo ma ife niile daalụrị nne okenye biko okenye ka n'ajụjụ onye ajụ ka m gbakwa ikwugodi ife na ya biko kedu onwe ulu ọja bagasị mgbe gboo n'ala Igbo ka sọsọ egwu ka eji maka ọ na-abụ ụfọdụ oge na-ekili ejije ụfọdụ dibịa na-aga ọja na-eso ma ọ bụ nnukwu mmadụ na-aga mara mgbe nwe ulu ga ọja bagasị mgbe ọja baka n'ulu ọbaka ulu ma na ndị Igbo si na anụ na-eme ka enyi dị one ma one n'ime ọfịa anụ na-eme ka enyi dị one ma one n'ime ọfịa nwụrụ ngwa egwu na-akpa ike ka ọja iwute ngwa egwu 11 ma ịgba ma ịchaka ma ogene ma ekwe ma ọyọ ma ubom ma ngene egwu ngwa egwu dị na tii ha n'ọja adịgode ha che ị na-anụzi sọsọ ọjazi onwezi egwu egwu ọzọ dị n'ebe afọ o nwezi ụdị ọja dị iche iche otu ezi wee nwee ụdị egbe dị iche iche nwee nke ọnụ ya na-adị igwe nwee nke ọnụ ya na-adị ogologo nwee nke na-adị ntị nwee nke na-adị ka adọbele nwee nke ụtọ ka ọja si wee dị ụdị ya na-adịkwa iche iche nwere ọja mmanwụ nwee ọja dike ọja eji ama aja ọja eji arị elu nkwụ ọja gaba afọ ya kịta dike ekuli n'ọchị ya ma ọ chọrọ ikuli ma ọ chọrọ ọzụgbọ ọkịka ọkọ na-azụ ọka ọ na-ebulu ihe atụfu gị na-ezi buru nke atụ n'ihe n'oburu ịnọkwa elu nọchi kwuo elu ụzọ ma ọ bụrụ ihe n'oburu gbawa ọsọ ọ bụrụ ihe ọja na-eme mmadụ nke ọja eji akwa ozu ọja eji etu ọjọ ọnwụ a na-afụ ya anya mmiri a na-atụ ụlọ anya ọ na-eme n'ime obi ndị ka ọ na-etu ya afa si ya ọdịka ga-eje mba ọjọọ bata obie ọnwa na-etoro agụ na-eche mba otu kata ya afa ibere akpa napụta na sị ya ike kachifo ọja na-ekwe ka emesịa kachifo ka ọ dịba ya dịba ụtati anya mmiri juru isi nwa ọja mmekiri ofu nwaanyị na-atụ ukwe a na-afụli ọja ọ na-azọgharị ebube na-atụ ọgagharịkwa gaa azụ ọgagharị ya gaa akụkụ gaa iru dachikata azụ ọ dịka ị na-ekiri ọja mmekiri nwee gazie ọja akụ ifo ọja aja mbede ọja adịlị ọja gaba n'afọ ya n'azụ akụ ifo na-aga tizie nwezi ọja mmụọ ọja eji achụ ọja anya ma ndị Igbo ji wee tụọ egusi na ọ na-aghọ ndị mmụọ analaghị aja na ene nke adahụ ọnụ ndị mmụọ jụ ịnala aja ene nke bụ ọja ụmụ ụdị ọja na-akpọ ene nke ọ na-abịa ka mkpịsị aka na dobele ụdị ọja pụta ọ bụkwa ịchụsị aja ndị mmụọ ewuli ya ị na-afọ gaa adụ ị na-afọ ọja maka afọ ịma na-egbu agụ na ọja ị na-afọ ọha azị ọnụ ada nzọ ị na-afọ ma ịchụsị aja ọ na ngwa ụwa achụsị aja ahụ afọ ene nke mana ọrụ ọnụ mana ọja na aja ejiri gaba achụrụ ya mana achụsị aja n'afọ ene nke ọ dara ụda na mmadụ ya enwekwa isi nke ọnwụ na mmadụ na-ayọ ọya wesịka eje chụọ ya chụsị aja wee fụọ ene nke ọ dara ụda
mana ihe ọ ga-arapụtara n'ọya ahụ afọ onye n'ibi anya n'ibi anya amana nchekwa dịkwa ka bụ ọja mmụọ ọnya na-ada afọ ọja na ndị eri n'ime ndị eri ndị gboo iji kpọta ndị mmụọ ndị gboo kwere n'efu anya na ịnọ nnabeghị n'afọ ya ndị mmụọ nchebe na-aga ihe ezigbo efuazi ihe ha afọ mbụ eziokwu echetara m mgbe nje na nke nna m ochie na-egbu okporo fifi n'abalị ọ na-eti imechi ọnụ kedu ndị Igbo kwenyere na ndị mmụọ na-azị ya efu ya ma ọ bụ elu ka afọ ya n'ụzọ ndị Igbo na-eji ọja akpọku mmadụ ma ọ bụ kpọrọfi okeke elu ka akpọ onwe onye gị anyị na-etolite afa na akpọrọ efi ekefe ebi kpọọ ya asị enu anyị asị akwata onye nkezi ike mmadụ kpọọ ya n'abalị eza chee na ọwụ ndị mmụọ gị pụtara na-asị na-eche na ọnya sị nna oke na ọsị nna kpọtago ijekọba onye enyi nwoke gosi kwenụ gị na ọsị pụtara na arahụ ụla ọ bụ ndị mmụọ dị ọdụ mara ndị kweta na ndị mmụọ ọfụma ndị ekwu ya ekwu na-enyere esokwa ọja ị na-efu ọja na ndị niile n'abalị ha kweta na nke efu ihe chọ ha efu ihe pụtara ha anya daalụrị nne okenye ife dị n'ọja anyị ewepụtakwala ya maka ya orika opeka ife ya ope n'ọja kwa bụ na emekọ ndị mmadụ agbago mbọ ka ha kpaa ya aka otu nwere oghele ịtọ bụọ n'elu ofu n'okpuru mana ị nke ndị ọcha anya oghele na-abịa ju ya arụ na-eju ebe niile soda oghele na-eruchi ele n'ịbụa ndị mmadụ wee gbaa mbọ ndị maala egwu ọfụma na-agba ọfa wee gbaa ka ha ma ma etikwa oghele na-abụ ma ọ bụ ịtọ ka o wee luo isi ka ha ma otu o si afụ nwa ya agbanwe ụtọ ọzọ na ụda ọzọ ebe a dị akọghasa itiri ọzọ ọ tigi oghele ọghasa o wetazi ụda ọzọ wee gwa ndị mere sị na ife mere ife a bụ na ndị wepụtara ọja onye wepụta ya mbụ nwee n'ebe ọ nọ n'ogo ime mmụọ wee mie ọ bụ onye buru ọnụ izu isii buru ọnụ izu isii wee nọdụ na-agbata mmụọ na mmadụ wee pịchata ọja ngwa na-eli nri nwa nkwụ wee chee na ịtụtara na igwele ọ ga-ewupuo ya na ọ bụrụ na ilu hụ n'ogo ahụ ọ nọ ngafe onwere ike ị ga-etinye nwere ihe ọ ga-eme ọnya mere afọ ọjọọ gaa n'ime ebe ị nọ ihe iji bụrụ mmadụ jekọọ n'ebe afọ banye n'ime mmụọ gị onye izi wepụtara ọjọọ a nọ n'oke mmụọ na mmadụ tupu ịkpapụ ya aka nke ya aka nke mma mana ya gafee n'oge ọ nọ oge ndị gboo na-azụ na anụ arụfe azụ ifu mmadụ onye achụ aja buo ọnụ izu na-abụ buo ọnụ ihe iri onye aṅụ onye akafeta ezi ebe nwunye nọ onye ọnwa ịdị anya ama ngafeta ebe ọ nọ ebe ọ na-akwado ya eti ijele ebe ọ na-akwado ya na-achụla ndị n'otu aja ọkwado ya na anụ afịa arụ ya afịa n'ogige mmadụ ga n'oluzie wee wepụta ihe dịka ọja afọ ogodo ma ekwe ma ngwa egwu niile ọ mmadụ onye wepụtara ya ọ ndị banye n'ime mmụọ buo ọnụ taa anụ arụ ha afọ sọ nsọ chee echiche ogodo inu a na-atụ atụ o nweghị inu a ga-atụ ọkịta ka esi na ihe abasị tupu esi na asị mmadụ uche ị ga-aka nke onye tọọ ya mgbe ndị nwoke anọda n'ofu ebe ofu ọnwa na-abụ ebe ọ na-eche maka ofu ihe mgbe ọ na-eche ya na-ebu ọnụ dị na ya na-asọ nsọ dị na ya ọ bụ ha na a na-ewetawa imi
mgbe ha gasị ewepụta ya ekwuo ya n'ụmụ anyị ise nọkwa eziokwu ekwuo ya n'ụmụ na chisi nọkwa eziokwu ndị nsụka nụ ya asị ha inokwu eziokwu ndị abaka ike na ha inokwu eziokwu tupu ya nụ inu na ndị Igbo afụ inu ahụ dịka ohie mmiri ma ihe abụrụ bụrụ inu ka ọ bụ maka ife na ndị tụrụ ya na ogo ha nọ nke nwa na ọṅụ ya bụrụ ịṅụta agwa esi ha inu nke anya inu ya ịgọ nọ nke nwa bụ onye nwere uche edowere uche gị debe inu abụ maka ifie ọ ihe mere ọja afụ na ọja bụrụ obere ife ụdị ọja dị iche iche na oge anụ na ọja bụ ihe ọ bụ otu ọha ntọntọ ihe ọ nara ogige